Even an enemy see me how my melon or bona melon working melon wine. And my video, this video kete with me when I soon and Issac Fayose nwere ihe okwu ndị mmadụ nwere ihe ome na ojejefu Sheyi Tinubu ọbụkwa sọsịa nọ there, him and some group of young people nọchakwa there. Mana enwere ka ndị be si react over something menji wee kwunyebe ihe. Onye ọbụla na-asị eche ọ dị desperate nke ahụ ọ dịrọ desperate. The truth bụ na nwere onye obi ya na-ele nke ọjọọ. What is worth doing is worth doing well. Also, no matter na Peter Obi na bụrụ onye ebe ha na support Peter Obi. Peter Obi na-ame ngulo with Mama Pia, na-ame ngulo with Nda, na-ame ngulo with ọzọ. What will it cost you to say one na my brother? I know, I see what you are doing. Thank you very much. Anakwa. All these things eme ya udaachia. Mana nke bụ mụ asokwa anya na Peter Obi afugo before, mana mụ na ha na-eme itibe. Anukwa na video man sị m na ihe o kwuru ọ bụrụgo wa na ịma nkwu nke ka nke ahụ. Anyị nwa bụ ndị Igbo sef na agba Peter Obi mgba. Eti m view mgbe ntị video wee sị ka Biafra or referendum. Jee check in the comment section. Ka ifu na referendum na lead. Ụfọdụ ndị Igbo anyị na-agbakwa Peter Obi. I'm not against Biafra. Ụfọdụ ndị Igbo anyị na-agbakwa Peter Obi mgba sị na ha ama ntọile ya, na ha ama mmekwa nka, na ha ama mme nke ọzọ. A lot of ndị Igbo anyị na-support Tinubu today without not meeting Tinubu. A lot of ndị be anyị no city movement ha na-eji dị egbuele Tinubu ikpe ana, ụfọdụ dị n'ala ana ma afọ na ana, ụfọdụ akpọ egbusi ikpele na ana. All those things na gịnị ọ ka ha nwee fụkwa na onye ha na-emeli ihe ha dị loyal to the person. Ebifozi onye mba ọzọ that has every right to support nwanne nwoke na support gị. Ipụta no be one day si na thank you na afụkwa m ihe na-eme nwanne m nwoke thank you na kwa nke ọzọ. Mana biko nene video mgbe Peter Obi na Issac Fayose jeje meeting finally na he meeting go. Mana unu na-echecha this video na na-eche ta azụ ka anyị kọwazi ya ihe ọzọ dị anyị n'obi ka ọ dabụ na anyị na-ekwu too much ka ọ dị. Okay, every day, president. That's actually my president job. President will come your house. Our incoming president. So shall it be in Jesus' name. Amen. And for you others, where they abuse me, you don't see now. I'm the 100% obedient. So you better be obedient. Let me tell you about abuse. Half of the people when they abuse, they don't follow up. Well, that was what a very tough man told me. What they do, when they hire people, they carry them, call them most of names. We are together, my people will tell and we are winning. My people will tell you, one thing I take, Mama Pino, they all tell you, one thing I take is criticism. I can never be annoyed with anybody for saying I did something wrong. So anytime you have any reason to criticize, and when we are not doing what is wrong, what is right, please, I want to hear that I'm wrong always. Immediately, don't fail. It is important that we do that. A leader must listen, a leader must learn, and he must take mistakes. If he doesn't, he shouldn't lead. He should just go because he knows everything. And if you know everything, you're an idiot. You shouldn't be leader. Listener, a learner, always. Thank you so much, sir. Everybody has been worried since yesterday. About me? You panic us now. Yeah. Thank you for watching. Now, in that video, yeah, for that, and like what I said, what is worth doing is worth doing well. So people na pata na asị Peter Obi ịma pata go kita no maka na akpọrọ ga afa mee eji pata no. Enwelo asị n'uche bụ akpa onye bụ n'anya nke. Enwekwa na onye ọgwa m no mgbe gara aga na enwere onye otu anyị mgbe na-aza echefu echetali. Maybe Peter Obi chefu and they decided to remind him. Maybe the platform made you remind ya adoro offer. Or no duro imagonobiala in a situation like this or in such a time as this. When the truth still remains no Issac Fayose has the right to support anybody he wants to support.
ka ekwu m asị ka anyị emezina ihe ka asị nọ kọọtụ ka anyị na-epromotu, ka anyị emezi ka asị na anyị nọ na otu nzuzo. Anyị pụtakwana ka anyị mee ihe ka ndị mmadụ si eme, ka ndị obodo ọzọ si eme ihe. Ihe na-abụrụ kpamgbom kikide mgbemgbem a na-ekwu ya obere ihe meneta oge sabo, obere ihe meneta asị na ebu nka, obere ihe kwunata asị na ebu nke ọzọ. The truth shall become one. Eziokwu bụ ofu ka ọ dị, anaghị agbaghị agbawa. Enwere onye Igbo, ọ bụ na onye Igbo bịa kwuo ihe a Issac Fayose kwu, ama m a lot of Igbo bloggers etiga ya ihe niile nna achọ ka enye unu ego ibitere nwanne gị nwoke. Ihe a gwagoro this guy agwa, ihe ndị mmadụ gwagoro ya agwa, mana ine n'anya fụ na oke onye a mgbe o mechara vidio sikwa gị na ọ bụ onye Yoruba mana ọ da support APC, mana he take out the time when I support Obi that na even nwa Peter Obi has never for one day said na I saw what you are doing for my father nke ọzọ. If you cannot give shishi, ekene bugodo n'efu. Good thoughts and well-mannered word marries the heart. O nwere ihe ya abịa gwa mmadụ like this, n'ebe onye odie ya edie. Enwekwa ihe abịa na-ekwu like this, onye ọzọ pụta sị ka ihe onye anụnwa na-ekwu ihe a. Enyi na-ebu mmadụ like I said. Imanji maka ihe a Isaac pụta mee sị n'ọgwụ sabo n'ọgwụ nka ọgwụ a ga-agwa n'ọbụ onye Yoruba. Ndị Igbo na-agba Peter Obi mgba openly. Mmadụ one ndị Yoruba na-agba Tinubu mgba openly. Mmadụ one ndị Yoruba na-agba ndị be ha mgba. He said it na video sị na Ekiti state election upon na nwanne nwoke bụ former governor. Ọgụ niile anụ na Ekiti state election no enwe dosa mmea today na mmea nwe BP because na mmea do na ya egbu ya. Mmea do na ya egbu ya maka ụdị ọgụ ọ nọ against APC na Ekiti state. Ụdị ọgụ ọ nọ na APC na Ekiti, so in a nature those things ya pụta sị no maka na ị na-eje ame ngolozi with nda na ọka ewe ịnalụga ego ka ihe bitere Peter Obi nke anụ nwere mgbe ọ na-support Peter Obi since unu apụtakwa mee video countless si na thank you na ọkpọ ihe na-support kwa Peter Obi na-support ka onye otu ayo Chineke gbaa gị ume. Ma unu nwa ma eme video kpọọ mmadụ iyi ti video na-akpali mmadụ na social media. Ọ dịghị mma. Like I said, if anybody not thank you na social media or anywhere, you don't have right to criticize that person. Like you may pay no be on give you religion I don't know what, but I say na hey my brother, my sister, thank you very much. Afokwa me hun me unna bane jisini ike onye nwa agba unu ma mana mgbe dị afọ ya bụ onye ame ana nka ahịa na like ribe wole camera kitekpa bobo again. I never know you are like this. I have once respected you. You have respected somebody that you have never for once. We put a video saying that thank you for this, thank you for that. When I go follow comment channel my video, but I need the comment tanya, but I check it. I'm malone on your comment go on my post before 9 for 0. The comment will be in a post. Manina watch a video now. Mbosi ya comment is that comment will mbosi onya kulu ehera like you. It's not an act of illiteracy and other things. So because do ono na video asem onye bana just ike. God